Na emem post anụnwa gbasara update Anambra State Police through their spokesperson bụ Ikenga post ya na-afụkịta ebe a. Enwetara m a lot of criticism ya nụ ma ndị bịa n'inbox ma ndị kọmentịrị comment ma ndị kpọrọ m sabo ma ndị si m na agent of zoo ka m ma ndị kpọrọ m manner of name Fulani broad like usual the same propaganda a lot of ndị be anyị elili ndị eji na anya enye freedom eligoli brain of fad echezi echiche ka mmadụ na-akọ because once you comment kwala that na aghọtago m the level of your understanding ma that na ịnọrọ ya enwere ife dị iche gị na religious fanatics. Do you understand me? So I understand ịghọtago mụ na gị na-aba ada eche the same echiche na kedu ife the Anambra State Police kwu fad say that na fa bọmpụrụ kedu afịa bụ kampụ ndị IPOB stroke ESN na Agụrụ Ezechukwu. Do you understand me? Fakwuo ife ahụ wee bịa nyekwe update ife fakwu na mana ka unu niile na-akọ m ọnụ afọ kpakpọ m manner of name. O nwere ebe m na-eche ka so many of unu rụtụ aka but ịrụtụrụ aka ebe afọ ihe a m ekwukịta ebe a ọ ya abụkwa ọsọ ndị owende because if I'm na-apụta ebe a gwa gị nwa bụ onye Igbo go the honest truth. I don't care about your propaganda. I don't care gị nwa na-abịa n'inbox ichi m warning ma ọ bụ igurutere I no dey fear you with your threat ma ọ wee bịa with fake account isi na ihe ugwu na anyụ mma nkọ were akaụntụ tinye ya face pụta comment ye that rubbish. Ịghọtago? Ọ bụrụ ihe nọrọ ka nwa nkịta ekuke ọ ya awa ti ọkpana na wala ọsọ ị na-atreten mmadụ isi na obi karị gị na ịbụ akwa akwụrụ. Ịghọtago? Na ịbụ onye na-atụ mba were ya normal akaụntụ bịa kọmentị ya ihe bụ obi gị bịa kwuo ife afọ ị ga-eme m ọ ibe na-eche some of unu ebe ọ nwere so many of us who don't want to reason properly. Iche na etu anyị Igbo dị na ọ na-atọ so many of us ụtọ. Iche na ọ na-atọ so many of us ụtọ. It means that you are joking. Now, ebe m na-eche unu ka so many of unu nwa bụ na-eme ka religious fanatics tụta aka bụ ebe Enyemapa wafuru kwuru okwu. But let me read it out again. Na Enyemapa wafuru si ebe a that na the Enyemapa wafuru si ebe a. However, IPOB has denied the police report in a counter statement. The group's spokesperson Emma Powerful described the announcement as fabricated propaganda. He insisted IPOB had no camp in Anambra State or anywhere else in the southeast. Do you understand me? Now, ebe a ka m chọrọ ka m were gwa gị ife m chọrọ ịgwa gwakwazi Anambra southeast leaders na Nigerian police and the Nigerian military. Do you understand me? Oge m gụchara that article bịa na paragraph ahụ ife Enyemapa wafuru kwuru ebe ahụ I was glad and happy. Do you understand me? Now, Enyemapa wafuru said that an IPOB has no camp in Anambra State or anywhere else na southeast. Now, kedu ndị mụ na gị na-abụ recognize na ala Igbo na-ekwu okwu nwere onwe IPOB? Any other group ị na-akọ maka ya aka m n'ọkpa m adịrị ya. Amara m maka those people. Ndị mma na-ekwu okwu nwere onwe na ala Igbo bụ IPOB nke onye isi fe bụ Maazị Nnamdi Kanu. And Maazị Nnamdi Kanu ehibele any military or any army or any force. If o kwuru okwu ya once bụ Eastern Security Network because of insecurity, even though na Southeast leaders jụrụ na farmer participating in ya because of etu ya bụ ife si wee bata. And secondly, na Nigerian government kpọrọ ụda afa akpọgoro IPOB. Do you understand what I'm saying? Now, those boys have our assembled oge afọ
kedu ebe fanụ? It means that na etu ịma powerful kwugoro okwu a na onye ọbụla achọgo weye, because afọrọ m oge ahụ na-abụ egbe. Do you understand me? So etu a kịta ịma powerful pụtagoro wee sị that na onwere any camp IPOB nwere n'ala Igbo, because some of you na-aghọtara ka gọọmenti si eme operate. Gọọmenti nwere ike ịpụta wine ya gị iwe kwuo ife dị gị n'obi, fake go that one. Na IPOB si that na any camp ọbụla fafụrụ adịrọ associated with again IPOB. It means that na onye ọbụla nọ n'ọfịa today na-agba gị okwu na ọ na-azụ freedom bụrụ egbe na-agbagbusi ndị amị Nigeria, na-agbagbusi ndị polisi Nigeria, na-agbagbusi vigilante anyị, onye ahụ bụ etelo. Do you understand what I'm saying? If ife a na-eme ndị Boko Haram na Northern Nigeria ka suppose ime onye ọbụla nọ n'ala Igbo today wee na-ambush ndị amị Nigeria maọbụ ambush ndị polisi Nigeria gbagbuo fa, because ọkwa the same ambush afọ ka ndị Boko na ndị SWAT na-eme ndị amị Nigeria ma ọ na-eme ndị polisi Nigeria. It means that na onye ọbụla na-ame this thing n'ala Igbo onye afọ bụ terror, enidile ejidekwu ya eme ife a na-eme ndị gịnị Boko Haram. I don't know if you get my point. So ebe IPOB is a short igoro onwe fa na aka fa na ụkwụ fa adịrọ anything called camp n'ala Igbo. So any camp ọbụla ịfụ n'ala Igbo today is camp of gịnị criminality, camp of ndị na-anapụ ndị mmadụ, camp of ndị na-terrorize ala Igbo, camp of ndị ga-abụ onye Igbo chọọ ikwu ozu asị na ọ ga-akwụgoro ụgwọ, and ọ bụ na ọ kwụrụ ụgwọ apụta ebe ahụ agbagbusibe ndị mmadụ, camp of ndị na-eyi egwu. So Nigerian military should go after them. Nigerian police should also go after them. Agwara m unu ebe mmapụta ebe a na-agba gị ya, aka m na ụkwụ m adịrọ n'anything called na mmadụ ga-apụta ọ na rifle Nigerian soldier ọ na rifle Nigerian police. Esirozi etu ahụ ekwu okwu freedom. Freedom in this century is diplomatically. Ị ga-enwe mmadụ n'obodo ga na-represent gị, ga na-ekwu okwu ihe iwu nwa chọrọ, mana ọkwa nke na inu buru egbe bịa na-agbagbusi ndị amị polisi, ndị amị Nigeria na ndị polisi Nigeria, aka m na ọkpa m adịrị ya, and ejidete gị enidiri gị ime gị ife a na-eme ndị Boko, because onye talo ka ịbụ, because that is your practice bụkwa the same practice of ndị terror, ndị Boko Haram. So why would I associate myself with you? So if you that in ife aketa enma powerful pụta akwu enyego Southeast leaders, Governor Soludo, Governor of Anambra State, Peter Mba, Hope Uzodimma, Francis Nwihuru, Peter Gadafia bụ Elesioti, all of unu nwa na-achị na Southeast need to go after anybody nọ n'ime ọfịa si na ọ na-ekwu freedom mana o bu egbe were ambush ndị Nigerian army, Nigerian soldiers. Ọ bụ na unu amara ife unu mere, seek any help from Nigerian military with the local vigilante, sponsor on these people. Wipe on onye ọbụla nọ n'ọfịa Igbo na ana Igbo anụnwa nwee kampụ buru egbe, wipe on onye out. Onye ọbụla na-egbu mmadụ na this century amụ na gị na-abụ nọ in the name of na ọ na-achọ freedom, o nwere ebe ị na-aga o. Mma apụta ebe a na-agba gị nwere ike ya na-aghọta ya. Isi that na ịlaikiri ife all these people na-eme, gwa nwanne gị nwoke ma ọ bụ gị nwa jee soro fa mebie. Because if you follow and the by so many of them know obodo oyibo, onwere nke nwanne fa dey involve na ndị abụ egbe were ambush ndị amị Nigeria. Kedu ife ị na ambush ndị amị Nigeria na this century? You will never have freedom by egbe. Why that na nwanne gị nwoke bụ gọvanọ na Nigeria
nwanne gị nwoke bụ sinetọ na Naịjirịa, nwanne gị nwoke bụ House of Representative na Naịjirịa, nwanne gị nwoke bụ Local Government Chairman na Naịjirịa, igwe bụ unu bụ Nigerian certificate ka ọ na-eyuzu. Ise mụ na ị na-ambush ndị Naịjirịa na-amị, and the reason iji eme ewe na ị na-achọ freedom. Aka m na ụkwụ m adịrị ya, enweta gị sikpọọ gị ọkụ because ịnọ into terror. So ihe a kịta ya efere kịta ịma powerful kwuru adịgo clear to you and I, because ebe a ka nchọkwa unu rụtụ aka, mana gị nwa bụ onye isi nkụka anyị nwere brain arụtụrụ aka that place mgbagoro unu nkịtị na ịma powerful pụtara wezira na IPOB enwere any camp anywhere na Igbo. It means that na ndị anọzi na that camp afọ, it means that na ha bụ ndị oshi n'idiri ka edi iri with them.